Nnenwanyi Igwe Nnenwanyi Igwe wee jegide gba ya loo. Nnenwanyi Igwe kwugo okwu ọnụ wee megide gba ya la anyị o na nwata ka anyị bụcha na asa n'afọ n'afọ. Nnenwanyi Igwe mega abụ wee bagide Nnenwanyi gba ya la anyị o. Ndụ anyị ya adị n'ọhịa dị na afọ dị na afọ dị na ise. Wana asị na ndị na-agụ egwu ya agụta ọnụ ha ise. Gụta moto na ya bụ egwu ise. Gụta ụlọ na ya bụ egwu ise. Ndị na-azụ abịa ya azụta ihe akwa bụ ihe nwe ise. Udo obi na ya agbakwa lọs na ebe na-agbago sizi onye na nke onye na nke ya onye na-azụ ya ka onye eji wee lacha aka o were asị na mụnwa na onwe m na-eme dibịa ya dị ya bụ agwa ele ya ka eji ama dibịa eziokwu agazi nwoke gaziere nwaanyị anyị bụ na anya na-enwe ahụ na anya na-agụ egwu udo ya na-adị nka ihe eri akọkwa n'anyị na nke ya eli anyị gbatele ka anyị yobe kama anyị ayọba